Sister agencies include police, yes, MOT, civil defense. Yes. So in case mfundi ọ na-abụ na-aga n'ụzọ mfundi a na-asị ka ekwe ihe ndị a na-eme n'ụzọ na ha bụ ndị road safety ghọta onye mean jụọ so that the public ga-ama na ha bụ an assistant to you Imago Federal Road Safety Commission. All right, that's very good. I mean, one on himself, I'm guilty of it. Then ihe ọzọkwa dịkwa ka ibe ya dịka free vehicle check. Okay. Ndị road safety na-ewepụta ihe ndị dị otu a. O nwere izu ụka a ga-eru otu a asị ọwụ ụsọ booking ka a ga-aga n'ụzọ for offenders. Remember, offenders are not our enemy. Ha wụ ndị iro anyị. Ndị ọbụla dara iwu okporo ụzọ ha wụrụ ndị iro anyị. Then ewepụta this free vehicle check. Anyị na-aga na park ga na-agwa echeki vehicle ha mana ụfọdụ nwere ike chi ụtụtụ phone nọ ha tinye ha na key ignition ha move ha ga-ama ma oyi ha nwee nke ha gbasara ya but ịbịa nnọọ bịa sị lekwa ihe anyị bịara ime and ka anyị na-eme ka anyị na-adọkụmentị ya so ihe wụ ụzọ anyị si enyere ndị customers anyị aka. Alright, so ịna-achịkọwa kịta na kedu ihe bụ ka njụgodo first of all kedu ihe bụ ihe ndị ahụ ndị na-agba n'okporo ụzọ kwesịrị recognize ka ha hapụ ịbanye na nsogbu? Ndewo nwada daalụ. Onye ọbụla bụ ụgbọala pụta n'okporo ụzọ nke mbụ o kwesịrị ilebara ụgbọala ya anya hụ na ọ dị n'ụdị kwesịrị ekwesị. Ọ ga-enwe ihe ndị oyibo kpọrọ fire extinguisher. Ọ ga-enwe spare tire. N'ime spare tire ọ ga-ahụ na nke bụ spare na o rijuru afọ n'ikuku nọ ya nke ọ ga-abụ ihe mberede mee o nwee ike iwepụta ya tinye na ụgbọala. Kedu onye ahụ ga-adị njikere itinye eriri eji akwụ ụgbọala nke oyibo kpọrọ seat belt. Ndewo. Kedu onye ahụ ga-enwe akwụkwọ ikike eji akwụ ụgbọala nke bụ driver's license. Ka bụ ihe izizi onye ọbụla kpọrọ onwe ya driver kwesịrị inwe. Kedu onye ahụ ga-ahụkwa na akwụkwọ ndị o ji anya moto ya vehicle papers na ọ dị in order ha ncha zuru ezu site na vehicle license, roadworthiness insurance na ndị otu ya ndị ọzọ. Then onye ahụ ekwesịghị ịbụ onye na-agba ọnwụ nke ndị oyibo kpọrọ over speeding n'ihi na ọtụtụ ihe mberede okporo ụzọ na-abịa na-esite na mmadụ ebe onye na-agba ọnwụ. Then nke ọzọkwa bụ onye ahụ ekwesịghị itinye isi mgbe ọ na-ekwesịrị itinye ya bụ wrongful overtaking. Ụfọdụ ga-anọ n'ụlọ ịchọrọ ịga ozi ihe dịka 9 ịka nọ n'ụlọ 8:50 mgbe ị na-apụta onye ahụ ga na-enezi elekere ya anya kama ị nọ na-ahụta ihe ndị na-eme n'isi so ọhụ ebe ọbụla ụzọ kpọkwara ya etinye isi ozugbo ka ọ gawa. Then nke ọzọkwa ndị na-anya ụgbọala kwesịrị izere ịṅụ mmanya na-aba n'anya ma ọ bụ mkpụrụ mmiri ma ọ bụ ihe ọbụla a na-etinye n'isi n'ihi na mgbe onye ahụ mere ihe dị otu a ihe ndị ahụ ọ ṅụrụ bụzi ihe na-eduzi ya ọ maazị ihe ọ na-awụ. Chefuo ndị na-asị gị na ọ nwụrụtụ ofu shot ọ na-afụ ọfụma o nwere ihe ọ na-afụ itinye ha n'ihe n'isi o mega affect ka isi afụ ụzọ mgbe ahụ onye afụzie trailer kama ọ ga-akwụsị ị na-afụta na ị ga-amịba nwụpụta ozugbo ọ bụghị eziokwu. So ọtụtụ ihe mberede okporo ụzọ megoro bụ ihe ndị a niile bụ ihe na-akpatị ya. Then ọzọ bụkwa management. Ihe siri ike moto gị na-enyetụ gị mkpọtụ ụfọdụ sị ka mma na-eji ya gaa nnata mee ya ọ dịrọ mma. That management ebutego ọtụtụ ihe mberede okporo ụzọ. Alright, when you are driving school, the first thing I want to wear your seat belt. Because actually, a lot of people now have rules. Sometimes more but I'm not and driving school because a lot of people will not when I can drive. I just think a seat belt will help in a lot of road accidents or lack of your seat belt because enlighten her na this seat belt and ihe obuni your seat belt give you ga cost. Ndewo nwada. Otu onye mma na-abụrụ akụkọ ihe mere o ji nọrọ ndụ rute taa bụ n'ihi na o tinyere eriri ụgbọala ya bụ seat belt. Dịka ihe atụ ọ bụrụ na accident a na-akpọ ya accident anyị nwa na-akpọkwa ya road traffic crash ọ bụrụ na o mee maybe nwee ihe dịka na moto adaba na ditch o nwee ka moto si somersault ineba anya n'ihe mere ebe ahụ onye nọ na seat belt ga-aka dị save than onye na-anọ na seat belt n'ihi na o mee like somersault ahụ seat belt a ga-ejide onye ahụ ọma mmapụta na isi na window dapụ maọbụ ije buru isi ya kụọ n'ihu moto maọbụ buru obi tie n'ebe dashboard. So ya ihe seat belt na-eme so ọ bụrụ na ya nọrọ na ya ihe megodi ọ ga-ejide gị ruo mgbe ihe mechara mere. So onye ahụ na-agwa gị ihe mere moto ha nara enu ya nọrọ n'ala ụkwụ ya chinye n'elu
bụ ya na di ya nọ safe n'ime moto ahụ. Gịnị nyere ha aka? N'ihi na ha nọ na seat belt. Ndị gbatazi rescue ha was able to open the car, dọbizie seat belt ahụ, dupụta ha na ndụ. Nwoke ahụ abụghị onye road safety, mana o tinyeziri ọnụ n'ezi ozi ọma gbasara ihe metụtara seat belt na ọ zọrọ ya ndụ. So others should do what? Learn and always put their seat belts. Okay. Gị onye ọma na-ege m ntị, ndị njem ọnụ, unu anụgoni ya. Anyị ga-aga obere musical break, mana agwa m ume ebe a like ogologo akụkọ maka na asị na ogologo akụkọ adịrọ n'ụka mgbede. Eyi Chinazụ na-agwa gị ogologo akụkọ adịrọ n'ụdị n'Igbo. Ka anyị ga kpọọ ọrụ ga-adị ka ọrụ ebube. By the time ị ga-egecha program a taa, i wee kpọọ m, i wee hafee sị m, hey Chinazụ na ịmụtakwara ihe, ịma na mbịa echi niile na m na gị ga-enwe two aside. Anyị ga-akpa nkata. So ka anyị ga gwa obere egwu pati ọbasi. Nna anachieta azụ, wee nachetakwala azụ, ebidokwa ajụ ga-ajụkwa aka dịkwa gị nwe akpọkwa na nwere ajụ inwe for them. Of course, ịma na ị ga-akpọ m, ịma line ị ga-eji nweta, mana first of all tulegodu, were uche gị gbakọọ, wepụ ihe niile anyị kpa n'ụbọchị nke taa, just so far, then ịkpọchie m azụ mgbe anyị ga-anacheta azụ. Ọ bụ inwe any question for them, na-abịa agakwa n'ebe ọbụla ịnọ na Volt 104.3 FM. Odenigbo bụkwa program ị na-ege. Onye na-anụ onye ya bụ Aunty Chinazụ. Enwekwa my two special guests. Mgbe anyị nachetala azụ, anyị ebidokwa.